Nnọọ ndị ọma n'oge akụkọ ụwa na Enyimba TV nke dị na Alaba. Taa bụ Tọzdee abalị 27 n'ọnwa Juun afọ 2024 ma bụrụ ahịa eke. Na mbụ gerenụ isiokwu ndị anyị ji mere akụkọ. Gọọmenti steeti Abia ekwela nkwa ịkwụ ndị ọrụ ụgwọ eji ha n'ibe. Otu pati PDP na-ama Gọvanọ Otti aka ka Oguputa okporo ụzọ dị 19 Oruzighariri ma kpọọ ha aha n'ime otu afọ ọchịchị ya. Onyeisiala Tinubu enyela nkwado ya nyere agha ụlọọrụ NDLEA na-ebu megide Mmeto nakwa ịtụ mgbere ahịa ọgwụ ike. Akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara unu n'uju ya. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Gọọmenti steeti Abia amapụla ọkwa n'atụmatụ na-aga n'ihu iji hụta na ndebanye aha ndị ọkwọ ụgbọala keke na ndị nke ọgbatumtum na steeti a bụ mgbalị ndị a na-eme iji belata agwa omekome eji ọgbatumtum na ụgbọala keke eme. Onye kọmishọna ahụ maka ọchịchị kansụl nakwa echimechi bụ Ụzọ Nwachukwu, onye bụkwa onye isi oche nke otu Wike na steeti Abia ejikọrọ ọnụ mapụrụ ọkwa mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu gbasara mpụtara nzukọ nke ya na ndị ọnụ na-eru n'okwu na ngalaba ime njem nke steeti Abia nwere ma na-ekwu na ndebanye aha ahụ bụ n'efu nke na-agaghị ana ego na ya. Onye kọmishọna ahụ kwuru na isi ihe eji na-eme ndebanye aha nakwa mmachi amachiri bụ iji chekwaa akụnụba nke ụmụafọ nakwa ndị bi ebi na steeti Abia. Nke a bụ dịka ọchịchị steeti mapụrụ ọkwa mmachi amachiri ndị na-agba keke na ọgbatumtum ka ha ghara na ịnọ n'okporo ụzọ site n'elekere 7 nke abalị wee ruo elekere 6 nke ụtụtụ kwa ụbọchị n'Aba nakwa Ụmụahịa malite n'abalị mbụ nke ọnwa ọzọ bụ Julaị. Ọ bụzikwaghị ihe akụkọ na gọọmenti Abia amachiela keke na ọgbatumtum ịnọ n'okporo ụzọ site na elekere 7 nke mgbede wee ruo elekere 6 nke ụtụtụ na mgbalị ha na-agbalị iji gbochie agwa ọjọọ nke izu ohi n'okporo ámá nakwa omekome ndị ọzọ na steeti Abia. Mmachi ahụ ga-amalite ịdị ire n'abalị mbụ nke ọnwa Julaị n'ọchịchị kansụl ndị gbapụtara ihe na steeti Abia. Ụlọọrụ Enyimba TV jụrụ ụfọdụ ndị ọkwọ ụgbọala nakwa ndị bi n'Aba ajụjụ iji chọpụta echiche obi ha n'ụkpụrụ ọhụrụ a. Onye nta akụkọ anyị Clinton Obidaya ji akụkọ a n'uju ya. Ọnọdụ ndị ohi na-ezu ohi na mgbede gụnyere na ụtụtụ abụrụla ihe na-ebute ọrụ agaghị n'anya na Aba na steeti Abia site n'ihe gọọmenti steeti Abia nyere ka ntụziaka bụ ihe na-aghaghị ime ijiri kwụsị ọnọdụ ndị ohi na-ezukarị na steeti a karịchasịa na Aba na-ịga n'iru ndị ọgba keke dịka otu onye keke kwupụtara mmasị ya maka ntụziaka nke gọọmenti nke steeti Abia nyere. Onye keke a gara n'iru ikwu na ya nabatara ihe gọọmenti steeti Abia nyere dịka ntụziaka na Aba n'ihi na o kwuru na nke a ga-enye aka ibelata ọnọdụ ịma aka na akpa nakwa izu ohi n'ala Aba. Na mmalite aha mbụ mgbe chi kwere nwaka mma ihe na-ajụ na gbasara mmechi emechiri keke na-agba heta ụtụtụ 6 pm ruo abalị 7 am. Yes, obi dị anyị ụtọ. Ọtụtụ n'ime anyị nga obi dị anyị ụtọ la ihe gọọmenti kwuru maka imechi ya wee mechie. Anyị kwadoro si emechi ya lee ma ha ga-eji ohere nke a na-achọpụta ebe ọrụrụ ala agwa ọjọọ wee si na-akpa ma a ga-achọpụta ebe mmiri si na-abịa ya opi ụgbọrọ. Ọ dị mma onye pụtara ọrụ n'ụtụtụ rụrụ ya eto ụtụtụ elekere 6 ahụ rute 7 mgbede ahụ ọ gbalịala onye asị ya mechie mgbe ahụ adịghị ọjọọ emere ya. So a kwadoro anyị niile nọkwa nga anyị na-agbagharịsị yes lọ dị mma evumnobi gọọmenti imechiela ọmara mma. Ọ bụkwanụ ha emechie ha were emepụta evumnobi ahụ eso emechie ya mee shọla mpụ niile ahụ arụrụ ala niile ọ kwụsịrị. Ọ dị anyị mma ọkwana iji ohere ahụ were kpara ndị ọzọ afọ ha ndị na-anọchili ụzọ ha nọchi ha sị iji nke a.
so ọ kwesịrị ha si mechie ya ewere rụpụta obi dị anyị ụtọ. Otu onye ọzọ bụ onye sitere n'ala Aba gara n'iru ikwu okwu maka ntụziaka ọhụrụ nke gọọmenti a nyere dịka o kwuru na nke a ga-ebelata izu ohi a na-ezu n'abalị nakwa ndị otu omekome n'ala Aba. I know the announcement. I'll take a one by surprise. Ilewani hele melo bodota. Ndio mekome urela tricycle na paro ndi chiche. So anyone na batara ya. Hele jade mpala ihe obula mbu follow up. Oto ekwuru na obula government give follow ya up. We can fish ya out those criminals. They hide under keke operators that baru ndi chiche. Okay, the money na ndi andi nyende keke abugo ndi ojo. Otu am de na abum papa mad. Enwe mi kiji keke e maru. Ndị keke ndị ji keke ụfọdụ abụcha ndị keke ụfọdụ mbụ ndị ji keke daga ezu ohi o mecha walaba. Kama ọ dị mkpa ahụ gọvanọ ịchọ ohu ọdọ ga-ime iji hụ na security nke dị tight. Iteolu ụmụntakịrị ọdụ ụfọdụ ụmụntakịrị ndị gba keke anya adụ too small. Ọ ka mma na gọvanọ ya jichi ike lebakwa anya mara udo sekuriti ọ ga-ide ji ma bụ ndị gịda agbarị nhụla ụzọ lọgịda adị mma. Onye ọbụla rụrụ ọrụ si ụtụtụ ruo abalị kwesịrị ịla. Ndị na-agba keke nakwa ndị bi n'Aba azaghachila maka ntụziaka ọhụrụ a bụ nke gọọmenti nyere dịka ha na-ekwupụtakwala mmasị ha ijiri sonyere ma rube isi n'ụkpụrụ iwu ọhụrụ a. Clinton Obidaya bụ aha m. Otu ndị ọrụ nchekwa Wike akpọrọ Operation Crush awakpola ebe ọjọọ a na-anọ aṅụ ọgwụ ike n'Aba ma na-erekwa ya. Ogige ahụ ka ndị agha nke bụ njikọ ndị ọrụ nchekwa na steeti wakporo. A nwụchiri mmadụ 4 nakwa ụfọdụ ọgwụ ike nke gụnyere ihe osise anwụrụ ọkụ mkpụrụ mmiri ka ewetachara n'ebe ahụ. Ndị ọrụ nchekwa mebisikwara ma kpọọ ọkụ ebe ndị omekome ndị a jiri mere ebe nzuzo ha. Ogbe ahụ a na-akpọ Black Kingdom dịka ogbe ebe a na-ere ma na-aṅụkwa ọgwụ ike dị iche iche ka ndị ọrụ nchekwa gụnyere ndị ọrụ nke ụlọ na-ahụ maka njikwa ọgwụ ike bụ NDLEA wakporo. Ndị ọrụ soja nke ala anyị ekwupụtala na ọ bụ eziokwu na ha nwụchiri otu onye aha ya bụ Obinna Obi na steeti Abia ma na-ebo ebubo na-ewere njikọ n'etiti ya na otu na-achọ nta nnwere onwe bụ ala Biafra bụ otu IPOB nakwa nku nchekwa ha bụ ESN na steeti Abia. Onye Director nke mmekọrịta ọhaneze na ndị ọrụ soja nke bụ Major General Onyema Nwachukwu kwuru na nwụchiri Obinna mgbe ndị agha na ndị ọrụ nchekwa ndị ọzọ nọ n'ọrụ ma waba n'obodo Ụmụakwụ nke dị na kansụl ụmụnne Ochi nke steeti Abia. Ndị ezinụlọ nke Obinna Obi na onye isi oche nke ụmụnna Ụmụakwụ isi Ochi ezigarala ndị isi ụlọ ọrụ ndị agha soja ozi nke ebo bịa zọpụta anyị n'ihi ihe akọwara dịka ntọrọ nke nwa ha nwoke ma site n'aka ndị agha soja nke otu onye mejọ ọdụ ha bịa ma kpọrọ ya gawa ebe na-amaghị. Nwanne Obinna nke ntakịrị onye zipụrụ ozi a kọrọ otu esi nwụrụ nwanne ya bụ Obinna n'ụdị na-ejidela otu onye omekome na-enwekwanụghị nkọwa ọbụla ndị agha soja mere maka ije ha bịara. Ụmụakwụ isi Ochi nke dị na kansụl ụmụnne Ochi na steeti Abia. Gọọmenti steeti Abia ekwuola na ha ga-akwụ ụgwọ ọnwa eji ndị ọrụ kemgbe n'ibe. Onye kọmishọna ahụ maka nhazi ego bụ Mike Akpara onye mere ka amata nke a n'oge mkparịta ụka ya na ndị nta akụkọ n'Ụmụahịa. O kwuru na ọchịchị nke ugbu a ketara ụgwọ eji ndị ọrụ eji tupu ha abata n'ọchịchị. Ụgwọ ọnwa dị ọnụego ijeri naira 15 na ụma ise bụ nke eji ndị ọrụ n'ụlọ akwụkwọ mmụta nke steeti Abia. Akpara kwuru na gọọmenti ga-amalite ịkwụ ụgwọ ọnwa ndị a eji ndị ọrụ kemgbe nke ụlọ ọrụ mmụta steeti n'ọnwa Julaị ma ọ bụkwa n'ọnwa Ọgọst ma na-atụ anya ịkwụcha ụgwọ ọnwa n'ime ngwụcha afọ a. Dịka
o siri kwuo ọchịchị gara aga ji ụlọ akwụkwọ politeknik nke steeti Abia ụgwọ ọnwa 33, ụlọ akwụkwọ mmụta nke kọleji nke dị n'Arochukwu ụgwọ ọnwa 22 nakwa ụlọ akwụkwọ mahadum nke steeti Abia ụgwọ ọnwa 11. Otu pati PDP ngalaba nke steeti Abia agwala aka na-achị steeti Abia bụ Dr. Alex Otti ka ọ kpọpụta okporo ụzọ 19 ọ rụzigharịrị n'ime otu afọ ọchịchị ya dịka o siri kwupụta n'okwu ya nyere ndị bi na steeti Abia ka ndị steeti Abia nwee ike mee nchọpụta. Na nkwupụta nke onye nọ dịka onye odeakwụkwọ nkwupụta ọhaneze nke otu pati a bụ Elder Ama Abraham, otu pati a gakwara n'iru gwa Gọvanọ Alex ka o zipụta ego ole o furu ya iji rụọ ụzọ ndị a nakwa wepụta ihe ngosi usoro agbasoro inye ndị rụrụ ụzọ ndị a ọrụ. Nkwupụta kọwara na ọchịchị nke otu pati a n'oge ha na steeti Abia mere ka ọhaneze mara maka ụzọ ọbụla ha rụrụ site n'izipụta aha ụzọ ndị a nakwa usoro nke jiri nyefee ụzọ ndị a n'aka ndị rụrụ ya. N'ikwusi ike na ezi ọchịchị na-ewugharị kpọmkwem n'izipụta nakwa ikwu n'ezi ihe n'ọrụ nke gọọmenti na-arụ. Onyeisiala Bola Tinubu na-agwa ụmụafọ Naịjirịa ka ha kwado ọgụ a na-alụ megide nhụtọ mkpụrụ ọgwụ ike nakwa nke akpọrọ WADA n'asụ Bekee nke bụ atụmatụ ihe omume nke ụlọọrụ na-ahụ maka nchịkwa mpaghara ọgwụ ike n'ala anyị bụ ụlọọrụ NDLEA na mkpirisi asụ Bekee. Onye odeakwụkwọ gọọmenti etiti bụ Omeiwu George Akume bụ onye nọchiri anya onyeisiala n'ihe omume a kwuru na ọ bụ ihe dị mkpa na ga-ebu agha megide mmetọ ọgwụ ike nakwa ịtụ mgbere ahịa ọgwụ ike n'ụzọ megidere iwu n'obodo anyị. Nnokwu ya na mmemme a ụbọchị mba ụwa megide mmetọ mkpụrụ ọgwụ na ịtụ mgbere ahịa ọgwụ ike nke ama dịka ụbọchị mkpụrụ ọgwụ na ụlọ nzukọ ezumezu nke dị n'Abuja, Onyeisiala Tinubu kwere ụlọ ọrụ ọgwụ ike ahụ nkwa na ọchịchị ya ga-anọgide na-enye nkwado ya. Onye nhazi minista ahụike na ọdịmma ọhaneze bụ ọkammụta Mohammed Ali Pate na-akpọku gọọmenti steeti dị iche iche ka ha rụọ ọrụ n'ikpochapụ agwa ịga mkposi n'ezi na steeti ha iji gbochie ntiwapụ nke ụmụ nje na-efe efe dịka ọrịa ọgbụgbọ na ọnyụnyụ, ọrịa akụm, typhoid nakwa ụkwara nta. Onye minista ahụ n'ihe omume telivishọn agbara ya ajụjụ ọnụ kpọkụrụ oku ka enwee mgbakọ aka ọnụ na ngalaba niile iji belata mfesa nke ọrịa kolera. O kwuru na ọchịchị etiti azọpụla njem iwepụta ego iji hụ na egbochiri mfesa nke ọrịa kolera n'ala anyị. Ọchịchị etiti na otu jikọtara ndị ọrụ ụlọ akwụkwọ mahadum bụ otu ASUU na mkpirisi asụ Bekee nwere nnọkọ maka iji gbochie atụmatụ otu a na-atụ ibido mfanye aka n'ụkwụ. Nzukọ a bụ nke bidoro mgbe ochi ọkara gafee elekere 4 nke mgbede n'ụlọ ọrụ onye minista ahụ maka agụmakwụkwọ nke dị n'Abuja ma pechie mgbe o jirila nkeji 40 gafee elekere 6. Akụkụ abụọ a gosipụtara nchekwube na dịka mkparịta ụka na-amalitela ihe ọbụla bụ nsogbu nke a ga-eji ụzọ udo were mezie. Nnokwu ha na nnọkọ ahụ onye minista mmụta bụ Tahir Mamman na onye isi oche otu ASUU bụ Emmanuel Obodike kwekọrịtara ịmalite usoro nkwukọrịta okwu iji gbochie atụmatụ mfanye aka n'ụkwụ nke otu ASUU chọburu ibido. Ọchịchị etiti ekwuola na enweghị ihe ọbụla dịka mmanụ patrol na-adịghị ọcha ebubatara n'ala anyị Naịjirịa, na-emegide okwu ahụ si n'ọnụ otu onye ọrụ nke ụlọọrụ nchịpụta mmanụ ụlọọrụ Dangote. Nnokwu ya site n'ọnụ otu na-ahụ maka mmanụ n'etiti nakwa n'ala na nzaghachi nyere ebubo ibubata mmanụ petrol na-adịghị ọcha. Gọọmenti mesiri ike na mgbe ikpeazụ ebubatara mmanụ petrol sọlfa dị n'ime ya bụ n'ọnwa Febụwarị, na-ekwu na ha ekwuola okwu gbasara ọnọdụ a kemgbe ahụ. Ndị na-atụ mgbere ahịa mmanụ petrol na ndị na-emepụta mmanụ crude n'ime obodo nọ na
n'ime obodo nọ na Abuja zute ndị nlekọta ebe ndị ahịa mmanụ patrol ma kwupụta na ọ bụ eziokwu na ndị nshipụta mmanụ na-eshi ụfọdụ akụrụngwa mmanụ mana nke ahụ agaghị egbochi ha ị na-azụ ndị ọzọ ahịa ebe ha na-azụkwa ahịa ndị nke mepụtara n'ala anyị Naịjirịa. Obere ọkụ ọgbụgba malitere n'otu akụkụ ụlọọrụ nshipụta mmanụ Dangote nke dị na Lagos. Akụnyere ọkụ ọgbụgba ahụ n'aka ngwa ngwa dịka ndị ọrụ nkụnye ọkụ wụchiri ozugbo n'egbughị oge. Eserese vidio gbasara ebe niile ahụrụ nnukwu anwụrụ ọkụ nọ na-arị elu site na ụlọọrụ ahụ nọ n'ogbe Lekki Free Zone nke dị na steeti Lagos. N'ozi nke ezipụrụ ọnụ na-ekwuru ụlọọrụ ahụ bụ Anthony Chejina kwuru na ọkụ ahụ emetụghị usoro ọrụ n'ụzọ ọbụla. Ebe nsipụta mmanụ ahụ bụ ihe eji ijeri dọla $20 rụọ nke dị na steeti Lagos bụkwanụ nke onye aka ji akụ Aliko Dangote nwe nke malitere ịrụ ọrụ n'ọnwa Disemba afọ gara aga na-esikwanụ mmanụ crude dị $350,000 kwa ụbọchị. Nnukwu osote onye isi oche otu pati Labour bụ Ayo Olorunfemi ekwusiela ya ike na otu pati Labour bụ otu pati kacha mma Peter Obi ga-anọ zọọkwa onye isi ala ma nweta mmeri na ntụliaka elu onye isi ala nke afọ 2027. Obi onye zọrọkwa onye isi ala na ntụliaka elu nke afọ gara aga n'okpuru otu pati LP ka a na-amagide ugbu a ka o site n'otu pati ahụ pụọ dịka ọgbaghara na-akụsasị otu pati ahụ kemgbe ntụliaka elu afọ gara aga bụ nke mere n'afọ 2023 ma na-akpọku ya ka ọ pụta tupu ntụliaka elu nke afọ 2027 a na-eru. Na nzaghachi ka Obi pụọ n'otu pati a, Olorunfemi kwuru na ndị na-akwado Obi n'ezie agaghị atụpụta ụdịrị aro dị otu ahụ. O siri ọnwụ na onye abụbụrụ gọvanọ Anambra n'oge gara aga ka bụkwa onye isi ala Naịjirịa ga-enwe ma gbakwunye na ọ ga-enweta mmeri n'afọ 2027 dịka onye isi ala. Onye ndu nke otu na-achọ nta nnwere onwe ala Biafra bụ IPOB n'aha mkpirisi bekee bụ Nnamdi Kanu na-agba akwụkwọ mkpegharị ikpe nke ọkaikpe Binta Nyako nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja kpere megide ọjụjụ ọ jụrụ n'ụlọikpe ahụ erughị eru ikpe ya ikpe n'abalị 19 nke ọnwa Juun site n'aka onyeisi ọkaiwu ya bụ Aloy Ejimakọ gbara akwụkwọ mkpegharị ahụ n'aka ụlọikpe mkpegharị nke dị n'Abuja. Ọ bụ naanị ọchịchị etiti ga-asara ọnụ ya n'akwụkwọ ahụ agbara ebe a ga-enye ha akwụkwọ mkpegharị ikpe site n'aka onye ọkaiwu ha bụ Adegboyega Agwomolo bụ onye SAN. Ihe kpatara ọjụjụ ahụ gbagidere ụkwụ ọkachasị na ihe ndị a hụrụ n'akwụkwọ iwu n'ụkpụrụ mgbochi iyi ndụ egwu na mmachi ya nke afọ 2022 nakwa arụmarụka ndị ọzọ. Gọvanọ steeti Kaduna n'oge gara aga bụ Nasiru El-Rufai akpọkuola ụlọ nzukọ steeti ahụ akpọpụla ha ụlọikpe maka ebubo nke ụlọ nzukọ ahụ na-ebo ọchịchị afọ 8 ya. Ha boro ebubo na o bupụrụ ego ruru ijeri naira 432 nke kpatara steeti ahụ ji nọrọ n'oke ụgwọ ugbu a. El-Rufai gbara akwụkwọ ugwu ruru mmadụ n'ụlọikpe ukwu nke etiti dị na Kaduna megide ụlọ nzukọ steeti ahụ. Ụlọikpe ahụ nke onye gọvanọ n'oge gara aga gbara bụ nke o ji n'aka onye ọkaiwu ya bụ Abdulhakim Mustapha onye SAN mara aka ihe ndekọ nke otu kọmitii ụlọ nzukọ steeti Kaduna mere nke na-arụ El-Rufai aka dịka onye mere nrụrụ aka ego. El-Rufai chọrọ ka ụlọikpe a kpọpụta ihe ndekọ nke ụlọ nzukọ ahụ dịka ihe na-abaghị uru ọbụla na nke na-enweghị isi n'ihi na esoghị ụzọ nke kwesịrị ekwesị maka nnụta okwu ebe ndị a boro ọchịchị ya site n'aka kọmitii ahụ ebubo.
Gọọmenti steeti Rivers ekwuola na onye ahụ wetara mmerụ ahụ site na ogbunigwe ọ chọrọ ịtụ na Tuesday ka na-anwụchiela. Onye kọmishọna nke na-ahụ maka ahụike na steeti Rivers bụ Adaeze Ore na mkparịta ụka ya na Enyimba TV kpọkụrụ oku ka anwụchie onye ọbụla ahụrụ bụ onye a na-enyo enyo na ọ bụ mgbawa ogbunigwe ahụ kpatara ya. Onye a na-enyo enyo nwetara mmerụ ahụ dịka mgbalị ya ịtụ ogbunigwe kụrụ afọ n'ala ebe ndị ọzọ gbapụrụ ọsọ ma gbupụ ya n'ogige ahụ. Onye njegharị iwe a nwetara mmerụ ahụ so na ndị otu ndọrọndọrọ ọchịchị nke nọ na-eme njegharị ịkwado mkpebi ndị ọrụ uwe ojii ịnọchi n'ọnụ ụzọ ámá sekretariat nke kansụl ime obodo 23 nke dị na steeti Rivers. Onye a na-enyo enyo na-anara ọgwụgwọ ahụike ya n'ụlọọgwụ nke steeti Rivers. Ka ọ dị, aka na-achị steeti Rivers bụ Siminalayi Fubara ekwuola na atụmatụ ogbunigwe dynamite ahụ nke a tụrụ n'isi obodo steeti a bụ Port Harcourt bụ atụmatụ nke ndị chọrọ ime ka a ga-asị n'oziri ezi n'okwu a na-akpọ ka akpọpụta steeti a na ọ bụ steeti nọ n'ọnọdụ ọdụrụkọ. O kwuru na ndị mmegide ahụ hụrụ ụlọ oriri na nkwari nke Hotel Presidential dị na Port Harcourt dịka ebe ha ga-atụ ogbunigwe dynamite ahụ n'ihi na ha ma nke ọma na ụfọdụ ndị omeiwu etiti ndị bịara nleta na steeti ahụ nọ dịka ndị ọbịa n'ebe ahụ, ebe ọ gara n'ihu gbaa ndị otu kọmitii ndị bịara nleta na steeti ahụ ka ha gaa n'iru na-akwado ọchịchị ya n'ihi na oge na-adịghị anya na ihe ahụ na-ebe na steeti Rivers ga-abịa n'isi njedebe. Ka ọ dị ugbu a, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ sitere mba ofesi na ndị ọzọ ga-abịara unu nọsie n'ike. Nnọọnụ ugbu a ka anyị gaa n'akụkọ sitere na mba ofesi. Onyeisiala mba Kenya bụ William Ruto na-ekwu na a ga-ewepụ akwụkwọ iwu ahụ nke emarịrị maka ụgwọ ụtụ isi. Ọ tụgharịrị okwu egwu ya dịka ihe karịrị mmadụ 20 nwụrụ na mwakpo ụlọ omeiwu site n'aka ndị mere njegharị iwe iji gosipụta iwe ha megide iwu ndị nke ụlọ omeiwu tinyere gbasara ụtụ isi. Mana ọ dọrọ aka na ntị na mwepụ nke iwu ego ụtụ isi a ga-apụta nnukwu ụkọ ego maka itinye ego na ngalaba ihe omume nke ga-eweta mmepe bụ nke hiwere maka inyere ndị ọrụ ugbo nakwa ndị nkụzi ụlọ akwụkwọ aka nakwa ndị ọzọ dịka mba nke dị na mpaghara ọwụwa anyanwụ nke Afrịka na-agba mbọ ibelata ibu ụgwọ nke ha ji mba ndị ọzọ. Ọchịchị Ruto nwere ihe iju anya maka mmegide siri ike mmegide iwu mweli nke ụtụ isi na njegharị iwe nke maliterenụ na mba ahụ n'izuụka gara aga. Njegharị nke udo bụ nke mechara bute ọnọdụ ọgbaghara mgbe ndị otu ụlọ omeiwu tinyere nke a n'iwu nakwa ndị ọrụ uwe ojii gbara ndị igwe mmadụ egbe ma kpalitezie mwakpo nke ogige ụlọ omeiwu ahụ bụ nke amụnyere otu akụkụ ya ọkụ. N'akụkọ azụmahịa, mba Ethiopia, Turkey na nke United Arab Emirates UAE anapụla ndị ji paspọtụ nke Nigeria bụ akwụkwọ ikikere eji eme njem ike ugwu mbụ ha nweburu nke gụnyere inweta akwụkwọ ikikere eji eme njem bụ visa nakwa nke a na-enweta n'igwe kọmputa nke bụ e-visa nakwa okwu ndị ọzọ nke gbasara paspọtụ. Mba Turkey anazighị ekwe ka ndị ji paspọtụ Nigeria nweta akwụkwọ nke eji eme njem bụ nke igwe kọmputa bụ e-visa nke bụbụrụ usoro na-enweghị ihe mkpọbi okwu nyere ụmụafọ Nigeria n'oge gara aga. N'afọ 2022, mba UAE machiri ụmụafọ Nigeria na mba Afrịka ole na ole ndị ọzọ ịbata isi obodo ya bụ Dubai. N'agbanyeghị ọtụtụ ihe gọọmenti Nigeria mere ka ewepụ mmachibido visa ahụ, ọ bụ ezie na Festus Keyamo, onye minista na-ahụ maka njem ụgbọelu na mba UAE,
kwuburu na mba UAE ga-ebuli mmachi ahụ ha machiri ndị Naịjirịa n'ọnwa Ọktoba, mana ka esi na-ele anya ugbu a enweghị onye mmadụ ma nke ahụ ọ ga-emecha bịa na mmezu. N'otu aka ahụ, Ethiopia kwụsịrị inye ndị Naịjirịa akwụkwọ ikikere ime njem bụ visa maka ịbata mba ha afọ abụọ gara aga ma jụ ịgbanwe ya ruo taa. N'ama egwuregwu, otu egwuregwu bọọlụ Abia Warriors bụ ndị mbụ n'ime otu egwuregwu anọ ruru n'ogo nke ikpeazụ nke mabute iko nke President Federation ha zọchiri na Lagos, ebe onye nkụzi otu egwu bọọlụ a bụ Betel Oji enweghị obi abụọ na ndị otu ya ga-agba nke ọma na Satọde n'ama egwuregwu Mobolaji Johnson. Otu onye bụ isi ahụrụ kwaba okpu n'ebe mekọtara egwuregwu bọọlụ na onye mabutere iko mmeri n'oge gara aga bụ Betel Oji were nchekwube na Samson Obi na Sunday Megwo ga-eme nnọọ ihe atụrụ anya mgbe ndị otu Abia Warriors na ndị nke Lagos Waterfront bụ ndị nwetarala mmeri abụọ ga-ezute onwe ha n'oge mgbede Satọde. Ndị otu Abia Warriors rutere n'ogo ịsọmpi nke ikpeazụ nke ụmụ nwoke n'ịmabute iko nke ọchịchị Onyeisiala haziri nke abalị anọ gachara. Ha hụchara na ha ga-agba n'egwuregwu ịsọmpi nke otu NFF haziri n'oge nke 12 n'oge ịsọmpi ọzọ na-abịanụ. Ndị ọma m site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya n'oge akụkọ ụwa nke taa, mana tupu m na-esepụ ọnụ n'okwu gerekwanụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Gọọmenti steeti Abia ekwela nkwa ịkwụ ndị ọrụ ụgwọ eji ha n'ibe. Otu pati PDP na-ama Gọvanọ Otti aka ka ọ gụpụta okporo ụzọ dị 19 Oruzighariri ma kpọọ ha aha n'ime otu afọ ọchịchị ya. Onyeisiala Tinubu enyela nkwado ya nyere agha ụlọọrụ NDLEA na-alụ megide mmetọ nakwa ịtụ mgbere ahịa ọgwụ ike. Ndị ọma m site ebe a ka anyị ga-awụsa ọwa n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV bịara unu. Dịka m na-ekele unu ebe ọ dị ukwuu na-asị unu agbalịala nnọọ maka ịṅa anyị ntị n'olu. Onye wetara unu akụkọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma, na-asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Daalụnụ.